Igbo molo nze moze kenekwa mu no za se me bonya na nene mu dodele ki udodele nwoke udodele nwanyị. Biko na onwekwa na ihe achọka ekwu ka itiri ọnụ na maka na from ihe ọjọọ okwu ọjọọ dị na ihe Lord Zeus okwu ndị mmadụ ji wee na-akpụ ya n'iyi ka ha kpọrọ ya. This shows that na anyị bụ ndị Igbo nwe problem. Sorry to say that. I bụ ndị Igbo nwe serious problem. Because at my young age now, I've come to realize now, Igbo want to dominate. Only Igbo, a full-grown Igbo person, a not normal Igbo full-grown person, actually, he dominate. We like to dominate, but we don't want to be dominated. We like authority, but we don't want to follow the guideline of authoritative figures in our life. Actually, ka amala ya amala, mana achọkwa na ekwele ndị ama ogwu. Obolegene, that thing that in us will imbued okomoku ignorance. Kaiti and ignorance. Enwa me ajiwe na afọ onye ọbụla chọrọ ịgwa ya eziokwu as an enemy. Onye one man na-akụzi about marriage. Ngecha ya ọsị na ka ọgwụ ụmụ nwaanyị ebe eziokwu na there is no man, a man no yejimejog, and you want to correct that man, in a challenge, in a baliamba. That man will not listen to you because automatically he's seeing you as another man. Nature correct him working in home, equally an azu, maybe an abiaqually an euro, quali an azu, correct him, that man will automatically listen to you. And maybe an baliamba na chap with Diana imago, equal the man as does not mean you should go and stand behind him in a way of lowering your voice, talking to him in a way that him too will understand and not see you as another man. As another man and he starts seeing you as another man, when he because that the same thing, but the same thing portable na one of his interviewing ge. Osina oboro na mbone nwe problem apokoli na ndị mmadụ kwuru okwu na ode agent. Man this is up na public or na bamba ka as na ode agent. Because na ndị niile na abali mba bụ men on his own. Man, of course in public he will not agree n'ihu na agwa ebe eziokwu mana ọ na-achị ya na bịa ọ mana eziokwu na agwa. The same thing happens to Nicodemus that visited Jesus by night. Also Jesus, Rabbi, we know that you are a man sent by God. We know. So during the day, they will not acknowledge the fact they know that Jesus is Lord. But at night, that is why he came at night and acknowledged the fact that Jesus is Lord. But Nicodemus is among those scribes that attacks Jesus by day. So this is the same thing I need that is always in us. So because in the video Jpac ogwala ndo ko nwoto okwu tigas channel, especially his friend ana akpogene waja ka do mboza the bay ndị banye kedekwa m unu nke ochi ya zelo ozi an na chi ikwu na agata bụ ana m arụtụ aka na two of our brothers bụ Igbo brothers video Zeus mere na akpọrụrụ na ahịrụrụ na atụzogozogo na efere mbụ ụwa niile. Ana m arụtụ aka na ya bụ video na arụtụkwa aka na ezigbote oyi mbụ waja ka a sị na ikwu amaghị ịbụ ezie. Waja biko ile anya efu na age ịtọrọ m, and o nwere so many things ikwesị ịdị amanye ọnụ, nwere so many things ịdị ekwesị ịdị amanye ọnụ. Yes, people ya say iji phone number waja na-ekpe ha na phone for the fact na waja made a video against what Lord Zeus said na video mme atakwa permission wee ya agba maka ihe abụ na efere ihu akwụkwọ onye ọbụla nọ. Waja biko ewere iwe, very wise man, a man of wisdom, mana o nwere some things ikwesịrị eti ọnụ, nwere things ọ ga-abụ ịneleta anya isi let it go, because a twist is azọ ife a ọ dịzie ka amụma mbụrụ n'isi gị na ị na-azọrịrị ka ị bụrụ chief priest, bishop or archbishop ndị omenala na Ghana. Yes, ị chọrọ ịbụ bishop ndị omenala na Ghana, fine and good, but bụrụ ya with love, peace and unity, so that ka we can accommodate onye ọbụla. Ọ bụ na onye Christian bata na church n'ụka omenala ị nabata without insulting him or her na onye abe Christian. Ọ bụkwa na gị ọbụkwa onye omenala bata n'ụlọ ụka anabata gị, because after all a na-echi ọzọ n'ụlọ ụka. Echisi ọjọọ na nke a bụ ọzọ ụka. A na-anabata ndị chiri ọzọ n'ụlọ ụka to tell you that na ụka
na-anabata omenala for right from gboo abịa n'ụlọ ụka a na-enwe na ndị a bụ ndị elder na ndị achịrị ọzọ ndị a ndị natara oriri na ndị a ndị mere nke ndị a ndị mere confirmation na ndị a dị nke a dị nke a na-akwanyere omenala ugwu eji na-enwe cultural dance na chọọchị na-emekwa were mmiri nsọ fee mmọnwụ. So this is to show that na ụka nabatara gịnị omenala na obi ọcha. Ụka nabatara omenala nabata ha wee ha na-abụbụrụ otu, mana ọ na-ewute m n'obi na-agba m anya mmiri na omenala nke ugbu a achọghị ịnabata ndị ụka. Na onye ụka kwuo okwu onye omenala atagide etagbuo ka anyị amịa ọbara tatọbe ọnụ na na-ajụsị ihe ọ love a na-epichi mgbe gboo, ife a ọ dị love a na-epichi mgbe gboo. Because until today onye omenala na-aga boldly jee ụlọ ụka fada efe mmiri nsọ nabata, because gịnị na ụka nwere spirit of accommodation, ime accommodate. Mana today ị ga-afụzi onye ụka nọ na danger, nọ na problem, wee tinye aka numbers because nyere ya aka na ọkpa ya na-aza aza na-enwe kidney problem, o nwere this and that. Ndị abụzi ndị isi omenala akpọbazi iyi wereze mebezie karịkachọ kọbazie si ebe ka chigide nwa na Jizọs abịa bịa zọọ gị, nwa na Jizọs abịa bịa zọọ gị. Chefuzie na anyị niile pụtara ụwa na oyiyi nke Chukwu, na onwe onye kere iche. Ị na-asị ya ebe ka chi gị nọ, gị nwa bụkọrọ ya na-eme omenala, ị na-egbakwa ahụ today, ị na-ejekwa ụlọ ọgwụ nwunye ga amụọ nwa, ị na-ejekwa ụlọ ọgwụ nara treatment, ị na-ejekwa ụlọ ọgwụ onwere go mbazara ajụ gosi gị ebe ka arọbide agụgụ nọ. We are worshiping one God depending the way you are worshiping the God. Etu esu enwe Hindus, etu esu enwe ndị Chinese religion, etu esu enwe Christian, pagan, many religion, Muslim. Ha chere na gịnị nwere their different language and the pattern and the format ha ji eme gịnị, ha ji akpọkụ their own chi. And ileru anya ọfụma chi ha na-akpọkụ bụkwa ofu chi ka a na-akpọkụ. But ka ezi kpatara ekwo na anyị ukwu ji wee buruzie nke anyị eji hie odo. Waja I may expect na video Zeus mere na ị ga-eji iti ibe ọnụ kantabe a lot of people, a lot of bloggers ndị erube 1000 followers, ndị erube 500 followers. Onye ọbụla nọ na ata Zeus ka atawuo. Ma na ajụsị ọdụsị bụ na adrag Zeus imeru God 3/4 o karịtọ ihe Zeus megoro to humanity. Izogo ndụ karịtọ ife Zeus megoro to people. Derata na okuru ọra kwuru okwu ataba okuru ọra ka atawuo. Ị na-ata okuru ọra ka atawuo, mana tomorrow ọ bụ na nwa gị ma ikwu ma ibe gị nwee problem, ị chọba kọntaktị okuru ọra. Jeba biko sị gwa gị n'ihu akwụkwọ ga-etinye aka nọmba ka agba na-enyere gị aka. Mana ịpụziri azụ iwere fake akaụntụ na-akpọrọ ya bụ nwa amadi. Jụọ onwe gị ajụjụ na ihe anyị na-eme na ọ dị mma. Ife ejirimara Igbo ọ bụ ejirimara Igbo ka ọsọsọ anyị nwa bụ ụzọ nya ndị izi bụ ụzọ discover Facebook nọkwa n'aka ndị Yoruba for years. Ha akpachie the updates even for monetization. Ịkpọ onye Yoruba that time ka ọ monetize ọsị ga don't know how to do am. Mana onye Igbo ya egosi onye Igbo ibe ụzọ, gosi ya light si ya na ebe nsi eri nri, onye Igbo beze ebe ahụ ogede ọgbaba gị mgba ka ọ blọkụ ebe ahụ isi eri nri. I know how many people ndị Igbo mụtara ka esi eme monetization nọ n'obodo oyibo. Ha monetizere nwanne ha ihe na agbabazi ha mgba ka emechie the account. Ọ dị mma. Waja trade with caution. O nwere things ị gara eti ọnụ. Ebe ị gara eti ọnụ bụ big matters. I was expecting you to put mouth na gbasara Imo State election because ihe a mere abụghị election, ihe mere abụ selection. You didn't put mouth on that. So many things ị ga-eti ọnụ etinye ha ọnụ. Nọ ịbịa ọ bụrụ Zeus ka ị na-etinyere ọnụ, nwa ị mụrụ amụ, nwa ụnụbọsị eyiri pampas, nwa ụnụbọsị efichara ike. And ị na-eme dị isi na ana m afụ a lot of people na-enye gị insult na comment section. Ma na-asị you're a big boy na Ghana. Ego na Ghana na-agụ ihe you're a big boy, mana iso ozi ụmụazị na-eme o nwere okwu pụtara n'odu ịtụtụrụ ya saa oge ebe people na-agbago okwu anyhow. Ama afụgasị ndị na-eruhu syllabus gị na comment section abịa na-agbago okwu because na gịnị na-etis wee dobe onwe gị. It's not good. That young man Zeus okwu kwuru okwuchago okwu mechie okwu okwusigo okwu jụọ o nwere ebe ọzọ okwu fọrọ. Ife anyị kwesịrị ibe ime adjust. Ọ bụrụ ibe ịtụtụrụ that young boy tabe ka ji after all efubeghị na saga before, efubeghị na ebe ọ na-agba war before. He just did his own.
That's why I can make a common sense. So, because I got to say, Jpac, you talk too much. That is why you end up going for a long time. Now, go to our season. Now, our season, our wedding, natural dedication, and the club name is Chiafo. That is why I have never seen me on Facebook. Now, please go to our season. If I say this boy, you're a jobless, you don't have work, this and that. I'm a certified MC, a professional MC for over 15 years. There we go. Ekenekwa m unu niile na sino adịla onye bụla na mamụ m ka isi na-enecha dị video na like ile na ngwa kaba na arụ na share live video ya kabakwa na arụ na agbịla notification gị iwe nkwa n'ike na-enweta notification mgbe ọbụla iti video fa na asị bigini na adịla Igbo niile ma biko ebe ọbụla ị nọ kabakwa na arụ bụrụ good ambassador to ebe ọbụla ị nọ biko dodo okwu nke anụ nwa na ahịa ọnụ na bido okwu soto kene down n'ebe okwu daju kene. We fail to channel our energy and things that matters. We only have what is and then the day we become a victim of our own selves and our own outcome of burst within ourselves. Odoroma. Calling us on the buy. Subscribe. Igbo Land notification. Tizi here was a choice na comment section. Cording.